ifane kukaneme onye gaboro no mujebe boneme Nenwe escalota onye gaboro no mujebe bonada ebe a bụ Obego Nheze Nenwe. Yes, Obego dị n'Uheze. Nheze dị na Nenwe. Ebe a bụ abịa ndị Obego. Bugu na mgbago. Ebe na abịa n'azụ. Abịa abaya abịa na-ere abaja. Na-ere granọt ya bụ Yinkere. Enweghị dị ngwongwo a na-ere ha ebe a. Ego n'anya ifu nga na-ere granọt na mgbago. Enekwala ya na mgbago ifu nga na-ere abaja. Ese mgbago n'ime dị abịa. Magodugo adị abịa Chiwedu. Kaiser of York. Ọma bụ comedy gboke. Otu onye na-eweta oji na-eweje ndị Nenwe. Nchi ka mbịa ebe a today bịa n'Obego bịa ma ga-abịacha azụ. Ka enwee ka ndị mmadụ ma na-abịa n'azụ ebe a. Ngwa ka ịba n'ime dị abịa. Vugo shad. Because onye bịa abịa ndị gba ya na eko ka abịa. Ọ bara n'ime ma go shad. Ngwa ịba n'ime. Yes, gụna ya dị abịa na ifu na-abịa n'azụ. Enweghị ibe ya ede ebe a. Ife agba abịa ndị Obego am na gburu. Obego dị na Nheze dị na Nenwe. Otu wabịa azụ warụ. Oteji mobile na-akpọ ndị Nenwe na ndị Enugu State ka ma na-abịa n'azụ ebe a. Enweghị dị ibe ya ere ebe a. And a na-eri ibe na price dị mma here. Yes. Gụna enyi ifu na abịa na-aga ndị shi Enugu, ndị shi Ọnịsha, ndị shi Aba, ndị shi Ngwudijenije na-abịa azụ abịa ebe a. Ebe a bụ Ngozi Michael Chukwu. Okibo ya ne? Onye Obego Nheze Nenwe. Okay. Nje ga-abịacha azụ nye, nje bụ na-ere gasị gburu. Abịara azụ ọfụma ebe a, anyị na-ere akpụ, anyị na-ere ji, anyị na-ere ya ma ede, a na-ere ma ife ọkpa, a na-ere ma patakọt, a na-ere ma crayfish, enweghị ihe anaghị ere ma granọt. Ahịa na-azụ ya ọfụma, ụbọchị Nkwo ka ahịa na-azụ. Ihe ọ bụla ị chọrọ ebe a, ị ga-enweta ya ma garị everything a na-ere n'ahịa, anyị na-ere ya ọfụma. Ahịa na-aga ọfụma. Ụna nogodo onye ọchị na-abụ onye Obego ndị achị na enweghị ibe ya ere ha ebe a. Ihe ọ bụla ị chọrọ. Yes. And a na-ere na price edo mma ndị abịa agba abịa Nkwo ife na-akpọ ya agba bụ Nkwo ndị Obego. Ndị otewa bịa azụ warụ. Ngwa ya gachi eru. Nna ideje. Akwa na-aga. Akwa Igbo kwuru beji okwu. Igbo kwuru beji okwu. Ebe m bụ Elizabeth Nwori. Igbo onye ne? M bụ onye Obego. Ngwa ya gachi. Nheze Nenwe. Deje nwayọọ. Abịala bụ abịa Nenwe. Yes. Nenwe niile. Ngwa ya gachi. Ngwa nekwanụ. Deje. Unu ga-abịa ibe dị ije na-abịa na. Gaa bịa oro taa. Unu bịa ihe unere ga-abịa. Ihe bụ akpụ niile na-abụrụ ego. Amen. Ngwa ya gachi. Ejim Chukwuemeka. Okay. Emeka ejim n'Obego Nheze Nenwe. Okay. So ibe eji mmadụ m bụ obere nwa, chukwu obere nwa. Ezigbo mmadụ. So ibola abịa Obego anyị na ọha aga ọfụma. Ibe ala ayọ ndị gọọmenti bụ ndị nwe obodo. Anyị na-achị ha biko ha bịa mara ka ha ga-esi rụọrọ ya abịa ka ha bịa developu ka ndị inyom ha kado jee kọtata ebe ha nwere na abịa ha fụta ha bịara ereta ego wuru jee sọlvụ problem dụrụ ha. Anyị na-achịkwa ha biko otu ọbụla abịara achị agawa ụlọ ha aga ibe anyị na-achọ maka ya abịala agawa aga ndị inyom anyị eje nkwara ala ka anything ha ga-eweta ibe ha nwere na abịa na ego ha ewefute bịa ree ya ereta ego wuru ga-egbo mkpa. So ndị gọọmenti anyị na-ayị uru biko olubịa doziwere ya bịa urule anya ebu na abụla enweghị ụlọ dị ebe a. Ụlọla bụ ndị inyom ibe mechiri ike rụjata nwakele ha na-agbaba ma mmiri duzowe. So he biko ọ bụla enwe ga anyị abịa arụrụ anyị ndị dị ụlọ. Okay, ya bụ ụlọ na ụlọ dị ebe a kagbuo. Ọ ndị inyom mere ya dị ụtọ ahụ. So biko gọọmenti ma ndị Nenwe egweleri egbokwa ọgụ onye ọbụla nwere ga-aka ha bụ ndị kagba ejide ego ha bịa developụ abịa ka abịa nwee ike bụrụ ibe jara enye anyị daily income. Biko ya na-ayị udo ya dịgaziere onye ọbụla dịrị onye ọbụla na mma. Onye ọbụla jere ego kọta ibe ọ na-ere bịa rete ma onye goro ego anyị na-ayọ Chineke biko ka ọ na-adịrị onye ọbụla na mma ebe Jizọs. Ngwa gaziere Ojim Chukwuemeka. Yes. Ọchị ndị gọọmenti bịa nyere nwe aka na ha niile enyemaka. Agbodo ụlọ ngo o jere agbaba ma mmiri zon ụlọ nga je na-ere abịa andego na anya bụ na ha enweghị ụlọ. So mụ abụ kọmedi Igbo koto na-eweta ndị Nenwe TV ma chịkwa ndị gọọmenti biko unu mata nwa enyemaka maka ha niile enyemaka. Ngwa gaziere unu ka emesịa. onye ga-akpọrọ n'ụmụ jebe ebe ọ na-ada ọkwa Nenwe to the world Nkwo ife a na-eme ka na-ekwu nkume nwanne nụrụ